nke echiri na zere achọrọ m ka ịtụsasịa nkụzi a ka i wee kwa nyere ndị ọzọ aka ka ha wee gbanarị poison, sham, ihe ndị a niile ọgwụ ọjọọ nke ndị ilo na-agwọgheri wee na-ana ndị mmadụ n'iyi maka oge mmemme a anyị na-abanye n'ime ya. Wetele m mmiri akụ oyibo, weta ọmụ ogiri isi, ịma anya aka pịfụta mmiri epinye na mmiri akụ oyibo ahụ. Ị nwekwazị ike ime isi otu ụdị na-ete, ma ọ bụ ebe ọbụla ị chọrọ ije iwere ya otu obere fecha ya n'aka gị maka ndị ọchị ị ga-ekwe n'aka. Ifere ya n'ụkwụ gị ka ị ghara ịzọrọ ụmụ ọgwụ ndị a niile ka ọ ghara ime gị afet. Ifekwa ya n'iru ebe ọbụla ị chọrọ ije maka na ife ga-emekwa n'oge a bụkwa too much maka na ndị ọjọọ na-akpagharị na-achọ ndị ha ga-ana n'iyi na o nwere ndị obi adịlọ mma na ife dịrị gị mma. O nwere ndị achọrọ ịfụ gị ka ị na-aga n'iru, o nwekwa ndị achọrọ ịfụ gị ka ị na-eku ume maka na o nwere ndị ga-abụ n'oge ha na-enwe aṅụrị bụ mgbe ha fụrụ ndị mmadụ ka ha na-aya ọya ka ife na-esiri ha ike bụ oge ha ji enwe aṅụrị. Achọrọ m ka ị ghara iso na ndị ahụ ndị ọjọọ anụwa ga-eji wee gbazuru ahịa ha maka ihe ha na-achọ bụ na-akpagharị na-achọ bụ nke ha. O nwere onye na-achọzi aga n'iru ibe ya, ọkachasị ndị Igbo anyị. Achọrọ m ka itinye ihe nke a na-akụziri gị n'ọrụ, mana gbaa mbọ ka ịghọta onwe gị, ka ị mara onye ị bụ, ka ị mara uchi gị, ka ife ndị a niile ghara ị na-arụ n'ụzọ gị, ka chi gị na-anụrụ gị ọgụ. Ndị nkụzi m ga-abara uru ọfụma bụ ndị na-akwụwa aka ha ọtọ, ndị adị agwọ ọgwụ etụtọsị aka n'ọgwụ ka ha egbochieru mmadụ aga n'iru ha, ka ha egbochi nwanne ha maọbụ ọyị ha aga n'iru ha. Na ọ bụ ndị nkụzi m ga-abara uru, na ọ bụrụkwa ndị na-afụtọsị aka n'ọgwụ. Nkụzi m ọya awụ ọkụrụ gị ka ọ bụrụ na ime ya. Tinye nke m na-akụzi n'ọrụ, like ya, share akwa ka i wee nyere ndị ọzọ aka. Na ọ bụ kesị ka m kụziere unu ya ka unu wee nyere onwe unu aka maka oge mmemme na ife ga-emekwa n'oge mmemme a na ọnụ apụghị ịkọpụ ya nụ, ka ị ghara iso na ndị ahụ tụsasị ozi a ka i wee nyere ndị ọzọ aka. Daalụ.